Igbo bụ Igbo ndị ọma eziokwu obi dị m ụtọ n'ụbọchị tata ana m asị unu ụtụtụ ọma nọ anyị agwụcha na imetụ unu mma dịka anyị si abịa n'izu ụka ọbụla ama m na ọtụtụ ụmụ Igbo ndị jere ụlọ jee fụta nne na nna ha fụkwa ụmụnne ha fụkwa ikwu na ibe ama m unu jere wee nọta n'udo ana m asị unu nnọọ anyị agwụcha na imetụ unu mma na ụtụtụ ọma nọ ọ ga-akwa na isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu eziokwu obi dị m ụtọ n'ụbọchị tata eziokwu obi dị m ụtọ maka na gịnị anyị agwụcha dịka ọnwa eziokwu anyị nwere okwu dị mkpa anyị ji wee bịa n'ụbọchị tata ama m na gị bụ onye na-ekiri anyị n'ụbọchị tata ị ga-asị na oru n'abalị na bụ na ịtọ afụbe m katkis afụbe m Ifeọma Odukwe abụghị ada Jizọs eziokwu anyị agwụchana ana m asị unu nnọọ na-agapụkwa nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-etu the katkist anyị na-ekwanye ga-afụ na ada Jizọs nwere ego m nyere ada Jizọs o ji wee jee ruo ụlọ ka o ji wee na ka ọ bịa bata nnọọ m na-afagharị ya na-egbukachasị na-egbuke na-asụ na ego katkis na-apụta ya na-arụ ada Jizọs biko kelee ụmụ Igbo the catchist ịmara na like nnọọ ikpu okpu karịrị m isi mana nsogbu adịrọ gị isi o ọha na eze na-ege anyị ntị ana m asị ụtụtụ ọma ụtụtụ ọma ana m asị gị nnọọ obi lu nna anyị ụtọ ka isi wee na-anọnyere anyị dịka the catchist kwuru arụ anyị emetụcha n'ụlọ obi dị nna anyị ụtọ ka isi wee nọnyere anyị n'ụbọchị tara ana m asị gị ụtụtụ ọma nọ ọ bụ ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị ji mee gịnị ka anyị si na-abịala ụlọ aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Odukwe ada Jizọs 1 n'isi mbido TV anyị adịrị ịbụọ ama na ndị jelu nnọọ ụlọ jelu na-anatasigo nnọọ n'udo anyị na-asị ekene dịlị Chineke ịma na-asị na eje a na-abụ gịnị isi ije anyị na-asị gị nnọọ ịma na ije n'ụlọ ụfọdụ jelio na-akpụ na-akpụli ofu na be anyị ofu onugbo ofe ha ndị katkis nke a na-esi na saịdị ebuko ebe anyị enweghị isi ịchọ ka mara dị na mma isiere m ofu ụka sị na achara bịa were eze mgba m were tinye ya n'elu mara ga-abụrụ ezigbo ọyị takwasị ya ụgba ana m asị gị nnọọ etisi na-anapụta anyị na ị nọ n'ọfịs ị nọ na be gị ebe ọ bụla ị nọ wee na-anabata anyị ndị isi mbido anyị na-asị gị daalụ na-adụ anyị mma n'ihi na ọ bụka ị nọrọ anyị agaghị anọ isiokwu anyị nwere n'ụlọ ụbọchị tata bụ isiokwu gbara ọkpụrụkpụ ọ kajara akaja mana gwere ukwu gị mee gịnị nye oche na anyị na-abịa mana tupu anyị agaba n'iru ilezi anya na ihe onyonyo anyị ị ga-afụ ka soshal midia platfọms nke a na-akpọ igwe gịnị ọgbara ọfụrụ ka ọ na-aga nnọọ ị ga-eke isola anyị na Twitter sola anyị na Instagram sola anyị na Facebook ijekwazie na YouTube ịgba nnọọ www.isimbido.tv anyị agba dịka efifie isola anyị n'ihe anyị na-eme ọ bụ na o nwere ajụjụ ị ga-ajụ maọbụ ihe ị ga-etinyere anyị biko anyị ga-anabatakwa ya biko ụmụ Igbo nwa na-ege ntị mgbachezie na katkis wee tiwe anya akụ oyibo nsogbe the katkis ngwa ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma eziokwu dịka ada Jizọs ji wee kwuo okwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ okwu gbara ọkpụrụkpụ o nwere ihe anyị chọrọ ineba anya ọ bụ ihe nke ndị iti na-akpọ resolution dịka ndị iti chọ ka anyị tinyezie ọnụ kịta ba katkis ana m ajụkwa ajụjụ ahụ ana m ajụ ya ajụ ka njụkwa onye afọ ajụjụ kịta na ma asị onye ajụjụ anara efu ụzọ ka njụkwa anyị anwa ajụjụ kịta ana m asị ọ gịnịzi kpatara dịka i kwuru na afọ gara aga n'ime ama na imere fim dịka 10 mana isi na afọ na ị ga-emezi ọgụ fim oru ọ ga-eme nke ya eme ga-akarị ọgụ ọkwa mkpebi n'onwe nsogbu adịrị mana gịnị kpatara na ndị mmadụ amakwa ndị nwa na-ene na enweghị mkpebi ka ikpebiri n'afọ bụ 2020 mana gịnị kpatara na ọ bụ na emechazie mkpebi anụnwa ọ bụ na afọ ọnwa mbụ ga ọnwa ịbụọ ọ na-agbagote n'ọnwa atọ maọbụ ọnwa afọ haf ya ife niile ekpebiri onwezi nke a ga-ada mmiri adịzie emenwe nke gịnị na-akpata dị ya ịma na akwụkwọ nsọ sị na mkparịkata olu ọjọọ ọ na-emebi omume ọma dịka ka m bigo dịka ndị na-asị na ha anaghị adị agwa efere afọ mma nse siga mma ṅụ mmanya ka m bidogodo ebe ahụ ịhafụ ha mee ha na izu ụka nke mbụ mee nke abụọ nke ịtọ ga-efu ịhafụ otu onye ọzọ oge abịa Chukwudị ka ị mere a na-afụzi anya ka a na-afụzi ebe damanya na
isi gịnị ya biko bịa ka anyị ji asị na hapụ achụkwana m ekwensu na ngwa ọrụ ya sị gịnị ọ ya kwa ị ga-aṅụrụkwa ọ bụrụ onye na-aṅụbu ọ bụrụ sọsọ ịbụọ ka ịṅụrụ sọsọ ịbụọ ịghọtago asị ọ dịkwana mma ebe m bụ na m na-aṅụbu iri ka m ṅụọ sọsọ ịbụọ ha agaghị eme m ga ịma asị na ọ bụ ọ na-esite na ka m rụtụ mmanụ ka m zụka mgbara mmanụ ịbanye ime ahịa ya wee na-eme ọtụtụ ndị mmadụ ọtụtụ na-esite n'enyi ọjọọ ha nwere dịka na onye a ị ga-afụ na ọyị gị nwoke ịma na onye a gịnị ya bụ ose onye a akpọ ụlị ka m sigoro na ọ bụrụ na ị nweghị ụdị mkpebi dị otu a n'ime onwe gị ihe mbụ ị ga-eme bụ ịmara na o nwere ụdị ndị ọyị gị na ha na-akpa wuo ndị na-eme ị na-esi na-eme ụdị ihe dị iche ime gịnị ka ị na-ajụ ndụ ọjọọ ahụ ịjụ ha ka ị na-ajụ ha ịrapụ ndị ọyị ya maka na ọ bụ ndị ọyị ahụ maka akwụkwọ nsọ si na aka ahụ ga-eme gị ama n'ọnya gị ime gịnị ọ sịkwa were mma gbupụ ya ihe a na-ekwu ihe awụ inunu ọwụ ịbịa ịmara ụdị mmadụ ahụ ndị a na-eme gị na ha na-ezukọ unu ejeje ṅụọ mmanya unu ejeje chụọ nwaanyị unu ejeje see siga jee mekwa ọtụtụ ihe dị iche iche gị mee gịnị gị jụ ndị ahụ ha bịa kpọgo ebe ị na-azụ ahịa ma ọ bụ ebe ị na-arụ ọrụ bịa di anyị ka anyị jee n'ụdị gasị ya mba Ada Jizọs ọgwa ndị na-enwe mkpebi o nwere ndị ihe ha nọ n'ụwa amụ ihe chifụtara ka e were anyị na-ekwu maka ndị na-enwe mkpebi maka ọ bụ na iwu onye na-enwe mkpebi n'ime onwe gị ọkwa ewere ihe a ka m chọrọ ịwụ dịka ị na-enwe ya bụ mkpebi ahụ ị na-eme gịnị ị na-achụ ya iwe eme gịnị wee nweta ya Ada Jizọs ọ nwere ya bụ akụkọ ị na-akọ oge anyị tupu anyị eje ebere ezumike ọ ga-adị mma ka ịkọchapụ ya bụ akụkọ ama ntị gị na-akọ akọ ka ịnụcha anya akọ so dị gị na-akọ akọ nwaanyị a wee jebe na nke prọfet buchara ya nna ma wesịa nwoke ahụ wesịa biko ọ bụ na ị na-alụ olu hakwana mgbe anyị ji anụ ọgụ ahụ ọnụ gị na ma ndị na-ebi na ya dị ma ọ gị na di gị were mmiri mee gịnị ya o were mmiri o ji na bọtụl nwa obere bọtụl o ji nnọọ were bọtụl asị anyị nye mmiri ahụ si olu ha na mgbe ahụ na-achakwara ya nwa obere ife ị na-eme otu ahụ nara eme mmụọ na eziokwu wele nwa obere bọtụl asị ya biko olu ha na mgbe ahụ ọ na-elu ya were mmiri adị n'ife ya were ihe adị n'ife ma gịnị kpoo ya n'ọnụ nyekwukwa n'ife ọbụla nwaanyị ejebe n'ịmago nwaanyị jerebe dibịa n'ịma na ihe ọ na dibịa nyere oziokwu ọ nala olu ha na mgbe ahụ ka olu ka nsogbu a na-abịakwa o jee jipe ebe akpa edu a gwara ya zolukwu ezu nyekwukwana ka mmadụ fịa ka ọ na-akpọ ihe ahụ n'ọnụ o jikwala ebe afọ mmepe ilo buru nye ife kpụcha ya n'ọnụ nnọọ mechie ọnụ nọrọ nwoke kwuo enukwu ana omee mbọsị nke ahụ ọga omee mbọsị echi ọga izu ụka ọga o jekwezi maprosa nna biko nekwana ihe anyị nyere m na ọ na-alụkwa ọlụ na-alụ ọlụ the prophet wee sị ya ebe ọ bụ na ikpebigo na ife anụ ịchọrọzi nsogbu n'ezinụlọ gị na nwekwa ife ya nyelu iwu mmiri ka ịkpụ n'ọnụ kama na ihe ọ na-ekuzi iwu mgbe ahụ nsogbu ga-abịa mee gịnị mechie ọnụ gị nye nwere ihe i kwuru okwuta ka nwaanyị asị wee meri ọnwụnwa wee mkpebi a wee mee gịnị wee bịa mmezu ọ na-adị mma kwefuru ya onwe ya dị ka mmadụ inwe mkpebi ọma onwe ife ị na-eme na-emesi ike na-etinye n'ekpere Chukwu na mere gị ofu ime gịnị ite ike nke akwefuru nke anọ gana ị na-etinye n'ekpere ọ bụ maka na ọ gwara mkpebi mmadụ na-enwe inesi anya Chukwu na nesi anya sa kwefuru nke ọma mbara gị uru maka na ọ bụ na otu nọkịta anụnwa ọ bụ na otu a gị bụ nwa okorobịa Chineke necha anya mgbe ụfọdụ ọ bụ na o nwere ụdị ihe moto kịta Chineke enye moto kịta ihe nke onye nke Chineke nye gị afụ na nweke moto a ga-ebutekwara n'ogo ndapụ n'okwukwe ma ọ ga-ebutekwara n'ogo ọnwụ ma ọ buteghị ife ọjọọ dị iche iche Chineke asị me gịnị gbagodo nwayọ n'ihe ka mkpawo dịka the catechist kwuru mana ọ na-agwa na ya baa n'ime mmụọ wee gwa ume anọba n'ime mmụọ wee kwukwa biko ka ị were ndụmọdụ adịghị dịka mkpawo ka ị soro Chineke n'ime mmụọ na eziokwu were ebumnuche ahụ na mkpebi ame gịnị nye na hapụ n'aka ihe ọbụla dị gị mma ọmụ ihe dị gị mma taa ọmụ ihe dị gị mma echi gwara ihe na-enye ya n'aka ọ ga-eme gịnị
emesịa ka ihe niile gịnị gaa gị ka isi wee chọọ. Ọzọ dịka ibe dị katikist bụ mmadụ ịda agba mbọ ịda agba mbọ ịda agba mbọ iko ịgba mbọ dị mkpa. Ihe ọbụla ị na-eme dịka mkpebiri si na afọ anụnwa ọ bụ na o nwere ike ịma na ahịa a na-azụ azụ dị n'iche n'iche, otu aka ihe ejije dị n'iche n'iche. O nwere ndị ụtụtụ ka esi azụ ahịa ha, o nwere ndị ehihie ka ahịa si adụ, nwee ndị abalị ka gịnị ahịa si adụ. Ngị ma mgbe ahịa gị si adụ ma gị kpebie n'ime gị na ọ bụ na ụtụtụ ka o ji adụ, kulite n'oge na-agba mbọ na-agba mbọ jee mgbe ị kwesịrị ijenụ, zụọ ahịa mgbe ị kwesịrị ịzụnụ. Ọ bụkwa ndị na-eme ihe ejije, biko ịma onwe ndị a na-akpọ auditions, ọkwa ya ebe a na-enye ihe nnepụta ka ama na ịmakwa eme ihe ị na-eme. Ịma nne nke dị mma na-eje ya ọfụma, na-eje tinye uchu, tụkwasịkwa Chineke n'obi, ọ ga-agara gị. Ọ dị mma. Igbo bụ Igbo, n'eziokwu obi dị m ụtọ nri n'anya oge anyị na ha kwarapụ eziokwu anyị sị ka anyị kwuwa ka ọrụ anyị n'ọnụ n'ụbọchị tata ụbọchị taa ga-ezu kama ọ dị ka anyị wee kwuo n'izizi anyị ata n'ụkwa ma jee n'ụlọ eze ọ ga-adịzi mma ka ime gịnị ka ị gwere aka gị kpebie n'onwe gị nekwa chi nke m ga-efe, ọ bụ chi dị ndụ ma chi nke nwụrụ anwụ. Ịghọtago, inwego mkpebi n'ime afọ a sị na ọ ga-adịrị gị na mma, nekwa ihe niile ị na-eme. Ekpere m na-ekpere n'isi ụmụ Igbo niile, ma ndị nọ n'ụzọ ije ma ndị nọ n'ime obodo. Ekpere m na-ekpere n'isi gị bụ na ihe ọbụla bụ ihe bụ nzube gị, ihe ọbụla bụ ihe ị kwadoro n'ime afọ a na ọ bụ ihe ị ga-enweta, Chineke ga-eme gịnị? Ọ ga-eme gị nweta ya. Ọ ga-emekwa ihe ọbụla bụ ihe aka ọrụ ị na-arụ, ọ ga-agọzi ya ma chekwara gị ndụ n'elu ndụ. Maka ọ ga-adị mma, ọ bụ sọsọ na nwoke kpatara ego na ọ bụ na ịrụrụ ụlọ, ọ bụ n'ime gịnị n'imere nke a ma o mee nke ọzọ, ya dịkwa maka ịdị ndụ wee mee gịnị wee rie ya bụ ego ahụ ịkpara. A na-asị m na ọ ya dịrị unu na mma, ndụ mmiri ndụ azụ. Unu mana asụ na ọ bụ sọsọ ofu onye na-anụ ụda egbe, Chukwu na ga-eme onye ọgwụ na-anụ ụda egbe gị n'ime afọ a. A ga-akwa nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-eto the Catchkiss. Ọ ya dị n'izu ụka ọzọ mgbe anyị ga-abịakwa ebe a wee meta unu, ma ana m asị unu ka emesịanụ. Ana m asịkwa unu ka emesịa, ma na mkpebi ọma ọbụla nke ikpebiri nnọọ n'afọ 2020 anụnwa onwekwa mkpebi ọjọọ ụpụ nke ahụ na ọ dịrọ mma. Mkpebi ọma ọma na-asị tụkwasị Chineke obi, Chineke gị ka mkpebi ame gịnị ka ọ bịa na mmezu. Dịka katikist bụ onye ozi ndị na-azụ atụrụ kpere, otu a ka ọ ga-adị ịmụ Igbo. A na-asị egbebelu gobelu, nke si ibe ya ebe na ame gịnị gosi ya ebe ọ ga-ebe. Aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe, Ada Jizọs 1 n'isi mbere TV. Anyị adọrọ ebo obi dị anyị ụtọ kwunusi wee nọkọrọ anyị n'ụbọchị tata. Anyị ga-emekwa ụta n'izu na-abịa abịa. Anyị na-asị gị ka o mesịa.